Gerenụ akụkọ ụwa nke tata bụ Tọzdee, abalị 23 n'ime ọnwa Jun afọ 2022 ma bụrụkwa ahịa orie. Akụkọ ụwa na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye na-anụ ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Agba nke atọ ọgbakọ ntụkọta ego na-adị kwa ọnwa maka nchekwa ala nna Biafra nke ndị otu Biafra Defense Forces ga-adị na Satọde ikpeazụ nke ọnwa Jun bụ 25 nke ọnwa a ma ọ kụọ elekere anya 12 nke oge mba New York nakwa elekere anya 5 nke mba Biafra n'ụdọ nzirịta ozi Zoom. Akara ị ga-eji sonyere na nke a bụ https://us02web.zoom.us/j/89170219953. Ọgbakọ a bụ nke eji atụkọta opekampe $500. Ụlọakụ ndị pụrụ ịkwụnye ego a gụnyere ụlọakụ Trust. Aha akpa ego ya bụ ABVet. Routing bụ 055003308. Ara ụlọakụ ya bụ 1210060272227. Ndị ọzọ gụnyere zele.info.abvet.org maọbụ akara 202-699-3173, Cash App 202-699-3173, PayPal Biafra Defense Fund. Isiokwu ọgbakọ a bụ ọgbọ nke ugbu a ga-akwụsị atụmatụ mkpochapụ agbụrụ nakwa igbu ọchụ. A na-akpọku ndị niile bụ ndị hụrụ nnwere onwe n'anya, tinyere ndị otu Indigenous People of Biafra, obodo ndị Yoruba, obodo ndị Ariwa, Ambazonia nakwa ndị oyi ha na mba Afrịka, tinyekwara ndị na-agọrọ Biafra ọfọma. Ndị ga-ele ọbịa na nke a gụnyere ụmụada Biafra Worldwide, American Biafran Veterans Network, ABVet. Ị pụrụ inweta ha n'akara ekwentị nke ABVet bụ 202-250-0001 maọbụ nwaada Ndidi Amaka n'akara ekwentị a 904-525-1258. Ụmụada Biafra na-akpọku gị ka ịtụnye opekampe ihe ọbụla ị nwere iji nye aka na nchekwa ala nna. Chezi ntị ka ị nụrụ akụkọ ndị a n'uju ya. Otu na-achụso ugwu ruru mmadụ bụ Human Rights Association of Nigeria (HURIWA) ekwuolesio na ụfọdụ ndị mmadụ bụ ndị nọ n'okpuru ọchịchị onyeisiala Muhammadu Buhari na-achọ itinye ọgbaghara na mpaghara South East site n'ịga n'ihu n'ịkpọchibido onye ndu otu Indigenous People of Biafra bụ Maazị Nnamdi Kanu. HURIWA gara n'ihu katọọ Buhari maka ịkpọchibido nwaanyị gbara 80 bụ Mama Biafra, bụkwa onye Nnamdi Kanu ji wee mere nne ya n'ihi na ọ gara njem mkpesa ịdọnyere ya ukwu. HURIWA rụtụrụ aka ma sio na kemgbe otu afọ ugbu a na Kanu bụ onye akpọchibidoro n'ụlọ mkpọrọ wee na-ekpe ya ikpe na-enweghị isi. Onye nchịkọta otu a bụ Comrade Emma Onwubiko nọrọ n'otu ozi o zipụrụ wee kpọọ oku ka atọhapụ onye ndu IPOB n'ilegide anya n'okwu ndọrọndọrọ ọchịchị. Dịka o si wee kwuo, ọ sị na mkpọchibido Kanu n'ụlọ mkpọchi DSS na-ekpeghị ikpe bụ nnọọ nke na-ezighị ezi n'okpuru iwu. Otu a na-achụso ugwu ruru mmadụ sịrị na enweghị ebe ọbụla na mba ụwa bụ ebe ndị isi ọchịchị na-arụ ọrụ ichekwa iwu nyere ngalaba ikpe ziri ezi nakwa ngalaba omeiwu, wezugakwa ebe enwere ọchịchị aka ike dịka na mba North Korea, China, Saudi Arabia nakwa Iran. Otu a sịrị na ọbụladị na mba Syria bụ ebe enwere ọchịchị aka ike na ha anaghị emeso ụmụafọ ha dịka a na-emeso Kanu, bụ onye naanị ihe ọ na-achọ bụ mmejupụta ugwu ruru ya n'okpuru iwu. Ka o siladị, HURIWA gara n'ihu rịọ onyeisiala Buhari ka ọ gbaghara Kanu nakwa puku ndị akpọchibidoro n'ụlọ mkpọchi dị iche iche bụ ndị nkwado ya, tinyekwara Mama Biafra bụ onye gbara 80 bụ onye akpọchibidoro na ụbọchị ikpeazụ ekpere Maazị Nnamdi Kanu ikpe n'ụlọ ikpe n'ihi na ọ bịara dọnyere ya ukwu na ime mkpesa megide ịga n'ihu n'ịdọla aka elekere azụ n'ikpe ahụ a na-ekpe ya. Ndị otu Indigenous People of Biafra akụsola onyeisiala Muhammadu Buhari n'ihi ọkpụkpọ oku ahụ ọ kpọkuru mba ụwa ka ha kwupụta otu ahụ dịka otu na-eyi ndụ egwu. Otu a n'otu ozi o zipụrụ ụnyaahụ site n'aka odeakwụkwọ ozi ya bụ Emma Powerful rụtụrụ aka sio na onye ọbụla bụ onye na-akpọ otu ahụ otu a mapụrụ n'iwu bụ nnọọ onye kwesịrị ka enyochaa ụbụrụ isi ya site n'ịkpọga ya n'ụlọ ọgwụ na-agwọ ndị ara. Ọ gara n'ihu dọọ ndị ndọrọndọrọ ọchịchị na mpaghara South East aka na ntị ka ha kwụsị ịrụ otu ahụ aka na-arụ nke ndị
ọkpa egbe a na-amaghị ndị ha bụ na-akpa wee boo ebubo sio na ọ bụkwa otu ndị ndọrọndọrọ ọchịchị a bụ ndị na-akpa arụ a ma na-ebokwasị ya IPOB naanị iji wee kpalitekwuo ọgbaghara na mpaghara South East. IPOB sịrị na ha bụ nnọọ otu ṅụjuru mmiri ara afọ bụ ndị na-elekwasị anya n'ịchọ nnwere onwe karịkwa ịga ganyewe aka na mpụ na aghụghọ bụkwa nke ga-awụnyere ha aja na garị n'atụmatụ ha inweta nnwere onwe Biafra. Ọ gara n'ihu kwuo sị na ndị uwe ojii, ndị agha nakwa ndị ọrụ DSS bụ nnọọ ndị bụ isi kotere ebu bụkwa ndị aka ha dị n'ịtọ na ntọ mmadụ nakwa igbu ọchụ n'ezighị ezi bụ nke a na-ahụta na steeti Anambra, Abia, Imo, Ebonyi nakwa Enugu. Ọ rụtụrụ aka sio na ha anọọla na mbụ wee bipụta aha ndị ndọrọndọrọ ọchịchị nakwa ndị omekome bụkwa ndị ha na-eji arụ ọrụ bụ ndị aka ha dị na-arụ na mpụ na-aga n'ihu na mpaghara South East. Ọ dọrọ aka na ntị nye onye ọbụla a ga-enye onwe ya dịka ngwa ọrụ n'aka ndị ndọrọndọrọ ọchịchị a wee sio na ha ga-eji imi ha wee hụ ntị ha. Ọha na eze ndị Igbo agwala onye isi ala Muhammadu Buhari sio na mba Amerịka, United Kingdom nakwa mba ofesi ndị ọzọ agaghị anabata okwu ahụ ọ na-akpọku ha ka ekwupụta ndị otu Indigenous People of Biafra dịka otu na-eyi ndụ egwu. Onye isi ala Buhari bụ nnọọ onye gara na mkparịta ụka ya na ndị nta akụkọ wee rịọ mba ụwa bụ ndị ha na Naịjirịa na-emekọrịta ihe tụmadị mba United Kingdom nakwa mba Amerịka ka ha machibido otu ahụ inweta nkwado ego site na mba ndị ọzọ. Ọhaneze n'otu ozi o zipụrụ ụnyaahụ sịrị na IPOB bụ ndị na-alụ ọgụ n'ihi oke mmegbu wee rụtụ aka sio na ọbụladị onye minista n'oge ọchịchị nke mbụ bụ onye bụbụrụ onye ndu obodo bụ Maitama Sule nọrọ na mbụ bụ amụma wee sio na mkpachapụ akpachapụrụ mpaghara South East n'akụkụ pụọ na ụkpụrụ ọchịchị bụ nnọọ ihe kpatara dọga a na-ahụta na mpaghara ahụ. Ka o sila dị, otu a sịrị na IPOB bụ ndị na-alụ ọgụ n'ihi oke mmegbu dịka Sule gwara Buhari ngwa ngwa o nwetara mmeri n'afọ 2015 si ya na mmegbu bụ nnọọ otu ihe na-akpata oke dọga wee sị na ezi ọchịchị ga-eweta ihe ndị a na njedebe wee kpọkukwa ya ka ọ hụ na o menyere nwa ogwugwu dịka o menyere nwa anọsi ike n'agbanyeghị okpukperechi maọbụ agbụrụ. Ka o sila dị, otu a bụ ọhaneze ndị Igbo kwupụtara nke a n'otu ozi nke odeakwụkwọ ozi ha bụ Dr. Alex Ogbonnaya zipụrụ nyaahụ n'aha onye isi otu ahụ bụ George Obiọzọ wee kwuo sị na a na-emegide ndị Igbo bụrụkwanụ nke na-emegide udo na Naịjirịa. Ọhaneze Kosiladị kwupụtara sị na Naịjirịa ga-abụ ebe dị mma ọ bụrụ na onye isi ala Muhammadu Buhari ewere obi ike o ji achụso ndị otu IPOB wee chụwa ndị Fulani na-achị nna ma bụkwa ndị na-eyi ndụ egwu na steeti dị iche iche n'ime obodo dị iche iche nakwa megide mmadụ kemgbe afọ 7 ugbu a. Ọ katọrọ ibugo n'ọkwa nakwa inye ọkwa ndọrọndọrọ ọchịchị n'akụkụ dị iche iche dịka ọ sịrị na ihe niile na-ala n'otu akụkụ ebe anaghị enye mpaghara South East ọnọdụ n'otu ndị agha Naịjirịa, ndị uwe ojii, ndị DSS ma ọbụladị otu nchekwa ndị ọzọ. Ọhaneze gara n'ihu kwuo si na arịrịọ nke onye isi ala Buhari na-arịọ mba ụwa agaghị enwe isi n'ihi na mba ụwa nọ nnọọ na-ekiri ka ha si emegide ndị Igbo n'ala Naịjirịa. Ọ rụtụrụ aka sio na ọchịchị ọhakarasị na mba ụwa bụ nnọọ nke ekwudosiri ike n'ikpe ziri ezi imenyere nwa ogwugwu ma nwa anọsi ike tinyekwara nnagịderịta onwe bụkwa nke Naịjirịa na-enweghị ebe ọkwa akwụ n'ime ya. Igbo ndị nwe mmadụ, chete nke ọma na akụkọ a na-abịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Ị bụ onye rụrụ ọrụ n'otu ndị agha ka ị bụ onye agha na-arụ ọrụ na mba Amerịka nakwa na mba ndị ọzọ gbaa gburugburu, ABVet na-akpọ gị ka ị bịa sonyere otu ahụ. Naanị nyopụ ha n'akara nwudide www.abvet.org maọbụ na WhatsApp 202-250-0001. Onye na n'olu ya bụ Omalicha Nwada Igbo. Tupu anyị aga n'ihu, chee ntị nụrụ ọkwa. Gọọmenti Biafra dị na mba ndị ọzọ ma ọ bụ Biafra Government in Exile BGIE n'aha mkpirisi bekee na-akpọku gị maka ọgbakọ ezumezu nke ehiwere n'ụdọ nzirịta ozi Zoom. Isiokwu ọgbakọ a bụ ọgbakọ BGIE. Ọ ga-adị n'abalị 2 nke ọnwa Julaị afọ 2022 ma ọ kụọ elekere 6 nke uhuruchi n'oge ndị Biafra. Cheze ntị ka ị nụrụ akụkọ ndị fọdụrụnụ.
Ndị ọkpa egbe bụ ndị a na-enyo enyo na ha bụ ndị ntọ mmadụ atọrọla mmadụ 7 tinyere otu onye dibịa bekee nakwa otu onye ọkaiwu n'okporo ụzọ awara awara siri Geregu gawa Ajaokuta nke dị na steeti Kogi. Nchọpụta emere gosiri na atọrọ ndị a n'elekere anya 2 nke ehihie n'ụbọchị Tuzdee. Ndị uwe ojii kwupụtara njinji a jiri nụ n'ụbọchị ụnyaahụ na Lokoja dịka onye hụrụ mgbe nke a mere siri kwuo. Ndị ọkpa egbe a wakporo ndị a n'okporo ụzọ ahụ wee gakwa n'ihu gbaa egbe aghara aghara ebe ọtụtụ ndị njem bụ ndị na-eme njem n'okporo ụzọ ahụ ka ha tọrọ, ebe ndị ọzọ nwetakwara ogo mmerụ ahụ dị iche iche. Onye Amerịka ịmata nke a gara n'ihu kwuo sị na n'ime ndị a tọrọ bụ nnọọ otu nwa amadi onye aha ya bụ Maazị Aba nakwa nwunye ya bụ barista Aba Adeojo bụkwa ndị si mmemme olili n'otu ime obodo ketere nso n'ebe ahụ bụ Alaọma nke dị na kansụl Ofu na steeti ahụ. Ndị a atọrọ bụ onye dibịa bekee bụ onye a na-amabeghị aha ya bụ onye si Lokoja wee na-aga njem ọrụ na ụlọ akwụkwọ Prince Abubakar Audu University Teaching Hospital dị na Ayigba. Ka o siladị, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti ahụ bụ Williams Ovie Aya sịrị na ụlọ ọrụ ha nwetara ozi gbasara nke a ebe ha zibukwara ndị ọrụ ha n'ebe ahụ. Ọ sịrị na ha jisi ike zọpụta mmadụ 6 tinyekwara ndị nwetara mmerụ ahụ nakwa ụgbọala ha. Ọ gbakwunyere ma sio na ha agakwala n'ihu wee runye ọdụ na mmiri hụ na achọpụtara ndị ọzọ bụ ndị a atọrọ ma nwụchikwa ndị kpara arụ ahụ. N'otu ihe yiri nke a, ndị ekperima awakpola ụlọ otu onye agha ma tọrọ nwunye ya tinyekwara mmadụ 7 ndị ọzọ na mgbede Tuzdee mgbe ndị ekperima wakporo mpaghara ọgbara ụlọ Keke A na Keke B nke dịcha na New Millennium City n'ọchịchị kansụl Chikum na steeti Kaduna. Ndị ntọ mmadụ a dịka ozi anyị nwetara siri kwuo malitere ịkpa mkpamkpa ha n'elekere 11 nke uhuruchi bụkwa nke dịgidere tutu ruo 1 awa. Otu onye bi na mpaghara ahụ sịrị na atọrọ mmadụ 3 na ọgbara ụlọ Keke A. Ọ gara n'ihu kwuo sị na ndị ekperima gara n'ụlọ onye agha bụkwa ebe ha gara tọrọ nwunye ya. Ọ sị na ha sikwa n'ebe ahụ tọrọ onye agbata obi ya tinyekwara nwa ya gbara afọ 8, mana mgbe nwunye nwoke a bịara malite iti otiti ka ha bịara hapụ ya ma rie mbọmbọ ebe ha jiri egbe gbaa n'elu iji wee menye ndị mmadụ ụjọ n'oge ha nọ n'ebe ahụ. Ka o siladị, otu nwoke ọzọ bụ onye si ọrụ na-alọta bịara gbanye ha n'ọnụ ebe ndị ntọ mmadụ atọkwara ya n'otu aka ahụ. Ọtụtụ ndị mmadụ bụ ndị nụrụ maka nke a riri mbọmbọ. Ka o siladị, na ọgbara ụlọ Keke B dịka onye nta akụkọ anyị nwetara akụkọ ka ha gakwara n'ihu tọrọ otu nwoke na-asa ahụ na nwunye ya tinyekwara ndị enyemaka ha bụ ụmụntakịrị ndị nwaanyị 2. Ka ọ dị ugbu a, ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Kaduna bụ DSP Mohammed Jalige azaghachibe oku akpọrọ ya n'oge ndị nta akụkọ webatara ozi ya. Ndị ọkpa egbe akpala mkpamkpa na Sapele nke dị na steeti Delta ebe ha gara n'otu ụlọ bụ ebe a na-ere akụrụngwa dị iche iche wee gbagbuo otu di nwe ụlọ tinyekwara ụmụ ya 2. Ozi anyị nwetara kọwara sio na ndị ọkpa egbe a na-amaghị ndị ha bụ kpọpere mbọ n'ebe ndị mmadụ na-azụ ahịa n'otu ụlọ ahịa ebe a na-ere akụrụngwa dị iche iche nke dị n'okporo ụzọ Shell Road na Sapele n'abalị 20 nke ọnwa Jun. Nchọpụta emere gosiri na di nwe ụlọ a bụ nnọọ onye nọ na ụlọ ahịa ahụ mgbe ndị ọkpa egbe a zọchiri, ka ha nọkwara n'ebe ahụ gbagbuo ya ebe buru ya gawa n'ụlọ ọgwụ bụ ebe ọ nọrọ wee rajie ekwu. Ọnụ na-ekwuchitere ndị uwe ojii na steeti Delta bụ DSP Bright Edafe bụ onye kwupụtara nke a n'isi ụtụtụ ụnyaahụ sịrị na mmadụ 3 bụ ndị a na-enyo enyo n'aka ha dị n'igbu ọchụ a ka a nwụchirila ugbu a. Igbo ndị nwe mmadụ asị na ọkazi anaghị eju akpa ekechie ya ọnụ, ya mere n'ebe a ka anyị ga-achịkọta ya bụ akụkọ ụwa nke taa. Cheta nke ọma na ọ bịara gị site n'ụlọ ọrụ American Biafran Veterans Network, ABVet Radio na TV dị na Washington DC nke mba Amerịka. Onye nụrụ olu ya bụ Omalicha Nwada Igbo. Ụbọchị nta ka anyị chọọ na were nchi ga-emesịanụ.